Heartbreak ajọka. Ọ na-agazi ajụ ajụ. Ụgụrụ apụtaba na ụgụrụ na-awụzi n'ime ndụ ya. Na benu machine ka nje pụta mpụtara mbikọ machine na ka ihe ọ. Molit, nke a madịkwa possible. Na lekwe mbie machine na mbọsị a. Iru machine m tikasịa, ya sị m bịa ebi machine ọzọ. Obodo ihe adịrọ. Ụbọchị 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 ibunye m ya onwe mebiri ya. Ndị osikiri ike machine m. Biko bie machine biko na ana m ya ga-ayọ. Molit, ihe obi ekwe machine a. Ah, nne, daalụkwa o. Heartbreak ajọka. Heartbreak ajọka. God have mercy upon us. Ọ na-agazi ajụ ajụ. Ajụ ajụ achụzi ya. Ụgụrụ apụtaba na ụgụrụ na-awụzi n'ime ndụ ya. Ah! Ah! Onye a ọ ma ex abụ ya. Onye a gị na Ọ bụrụ ife ewu a melụ m one day with one boy nwa nọ ntụtara ntụtara ọlụ go moto white yahoo boy wee fụ m n'ụzọ one day ndị a wee tụọ m ka egusi wee onye ka kparịcha m wee sị asị m lade na next week bụ ka wedding mụ na ọ bụ na ịfụ inwe ego moto na gị bịa ka ị bịa nri mụnwa. This guy kịta gwara gị ya. Iwu a ajọ mmadụ efu onye ọbụla efu nyichara tụrapụ mmadụ adị ya n'ime onye ọ na-anapụ Chineke Chineke napụta m n'aka onye a onye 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 abịa na Afrịka mana Chineke na-efe dị ndụ mana Chineke Chineke enwere ike ikwe ka ngo gị ihe Ike emi. Ka ngo gị ihe ka nye gị mmanya. Nna mara, nna ka mara. nye gị mmanya. Hey! Hey! Ọ na-agasị n'ọzi gị zaadị. Emi na ihe eme. Ọ na-agasị n'ọkọ ya onye ji onye ji ukwu wee ruo Enugu ndị Fulani ji ọkpa aga ọ na-agasị n'ọka ndị esman ndị ndị ka anyị kwuo n'anya nụ. Alright, ịkpọ m oriri si m bịa ka anyị rie ka ị celebrate ya. Egwusikwa m anụ first one o. Zikwa gị gosikwa anụ ọzọ. Ma balance gị ha na anya ha na anụ na mmanya ma balance gị. Agụsikwa nkịtịkwa anụ anụ mmanya ọzọ. Mụ na ya dị na mmefu ma melụ nye anyị ihe ka anyị Ikwu ego a, Molit. Ikwu ego a. Weta. Onye abịa moto white. Onye bụ moto white. Nke a break dama s s s heart. Onye bụ ya. Elezi na ya ị ma m. Ee. Molit, o kwuru obi n'elu moto. Ọ dịbụ na mgbe ebu na anụ agafu ọ dị na ọ na-agba onwe na dị onye a na-abịa na hotel hotel to hotel ọ na-akụsi akwụgharị. Ọ kwata gị ebu ya. A na-akọ Na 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 onye na-akụkọ esi ezigbo ya biko. Dike. Molit na anya, ọ dị gị ebu ya. Zohiru gị zohiru gị zohiru gị. Taa, ihe gbasara m. God have mercy upon us. Nne, ka eke ime. Onye gwa m ya onye gwa m wrong information o. Echekwara m ndị osego. Ifugo ya, uche mmadụ abụrụ uche Chukwu. Na Molit, na ndị a bụkwa too much dị anyị. Ihe kọlọba. Na na-amasọ mmadụ. Ụbọchị ọzọ efu m gala onwe gị o. Eke ime shin m.